Igbo ndị ọma ndị na-ege ntị, ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi nke Chineke Dr. David Jeremiah ga-aga n'iru ịkụziri anyị ozizi ihe nke isiokwu ya bụ ndị nsọ nke nọ n'ọnọdụ ngharịpụ. Otu okwu a nke napụtara ndị nsọ n'oge gara aga site n'ọnọdụ nke ngharịpụ ka dịkwa ike taa ịnapụta gị onwe gị site n'ọnọdụ ngharịpụ ọbụla nke ị na-agabiga taa. Ugbu a gee ntị dịka ị na-eme nke a, ka onye nwe anyị gọzie gị n'aha Jizọs, amen. N'ụbọchị nke taa, n'usoro ọmụmụ ihe imeri ọnọdụ enweghị mmadụ, anyị ka na-agakwa n'iru n'isiokwu ahụ bụ nke anyị kpọrọ ndị nsọ na-enwe mmetụta nke enweghị mmadụ, ma ọ bụ ndị nsọ ndị na-enwe echiche nke ngharịpụ. Cheta na nnọkọ anyị n'oge gara aga na anyị malitere ileba anya na mmetụta enweghị mmadụ n'ime akwụkwọ nsọ. Anyị hụrụ ndị nke Chineke ole na ole ndị gabigakwara mmetụta a n'oge nke ha. Ọ bụ n'akwụkwọ Jeremaya isi 15 malite n'ahịrị nke 17 ruo na nke 18 ka anyị were ihe ọmụmụ a. Anyị ga-agakwa n'iru ugbu a site n'ebe anyị kwụsịrị na nnọkọ anyị n'oge gara aga. Mgbe anyị na-arapụ ibe akwụkwọ nke agba ochie na-abanyekwa n'ime akwụkwọ nke agba ọhụrụ, n'otu mgbe ahụ anyị na-ezute ndị na-eso ụzọ Kraịst, mmadụ ndị dị oke mmasị, ndị chịkọtara onwe ha gburugburu onye nwe anyị Jizọs Kraịst, ịbụ ndị na-enyere ya aka na mgbasa nke ozi ọma. Ma ugbu a, otu ihe dị mgbagwoju anya malitere ime n'ime ndụ ha. Onye nzọpụta ha, onye isi ha, onye ndu ha na-amalite ịgwa ha na a ga-ekewapụ ya n'ebe ha nọ, na ha na ya agaghịkwa anọ ọnọdụ ọzọ. Dịka ị na-ahụkwa n'iru ibe akwụkwọ nke agba ọhụrụ nke akwụkwọ nsọ, mkparịta ụka nke dịrị n'etiti Kraịst na ndị na-eso ụzọ ya, ị ga-amalite ịnụ ụda nke ihe mgbu a dịka ọ na-arịgota n'obi nke ndị na-eso ụzọ Jizọs, dịka ha na-amalite ịtụ egwu n'ihi nkewapụ nke a ga-ekewapụ ha site n'ebe onye nsọpụta ha nọ, nakwa nke a ga-ekewapụ ha sitekwa n'ihe ọma niile nke o wetara nye ndụ ha. Onye ozi Pọl n'akwụkwọ ozi ya nke abụọ nke o degara Timoti dere obere okwu a nke dịkwa omimi n'isi nke 4. Ọ sịrị ya otu a: mmadụ niile rapụrụ naanị m. Ị na-anụ ụda okwu a? Ọ ga-amasị m ka ị nụta ụda okwu a, ka ị mata ụdị obi okwu a si na ya na-apụta. Mmadụ niile rapụrụ naanị m. Ma nke kachasị nke, ọ ga-amasị m ịgwa gị na akụkọ ọma nke karịsịrị banyere mmadụ ndị nọrọ n'ọnọdụ ịnọ naanị ha n'ime akwụkwọ nsọ bụ nke a, na onye nsọpụta Kraịst, onye nwe anyị Jizọs, nwere otu mmetụta nke ịnọ naanị ya, otu mmetụta nke enweghị mmadụ, nke gị onwe gị eleghị anya nọ n'ime ya taa, nke gị onwe gị na-enwe ọbụnadị n'oge awa. Na mmalite nke ije ozi ya, mgbe ọ malitere ịkụziri ndị na-eso ụzọ ya ihe, ọ dọrọ ha aka na ntị. Ọ sị ha otu a n'akwụkwọ Jọn isi 16 ahịrị nke 32. Jọn isi 16 ahịrị nke 32: lee, oge awa na-abịa, ọ bịawokwa, ka unu ga-agbasasị onye ọbụla laa na nke ya. Unu ga-arapụkwa naanị m. Ọ bụghị naanị na Jizọs nwepụtara ọnọdụ naanị ịnọ, ma n'ihi na ọ bụ ọkpara Chineke. Ọ hụrụ ya tupu o rute. Ọ maara na ọ na-abịa wee chebiri ọnọdụ enweghị mmadụ a, ma ọ bụ ịnọ naanị ya nke na-abịa n'iru. Tupu nke a erute, ọ maara ihe ọ ga-adị ka ya n'afọ ndị ahụ niile nke ndụ ya,
dịka ọ na-elepụ anya na-echere obe ya. Ọ nwapụtara ọbụnadị tupu oge ya ịnọrọ naanị onwe nke ngharịpụ nke mmadụ niile, ọbụnadị nna ya nke bi n'eluigwe. Anyị na-esoro ya n'oge awa ole na ole ikpeazụ nke ndụ ya n'ogige Getsemane. Anyị na-ahụta ya n'ebe ahụ, ya na ndị kachasị ịdị ya nso. Anyị na-anụ ka ọ na-enye ha ntụziaka ka ha kpee ekpere ọbụnadị naanị otu awa, dịka ya onwe ya na-ebe akwa banyere ụwa. Ma mgbe ọ lọghachiri, ha niile na-arahụ ụra rue na ị ga-anụ ụda ikwu ụra ha ọbụnadị site n'ebe dị anya. Ị ga-anụtakwa mwute nke dị n'olu ya dịka ọ na-agwa ha okwu ndị a. Ọ jụrụ ha ajụjụ asị, unu dị otu a na-enweghị ike iso m chee nche ọbụnadị otu awa? Ịhụrụ ka ọ bụrụ na-enweghị ike iso m chee nche ọbụnadị naanị otu awa, na nkegide na nwagide nke ọkpụkpụ aka nke Gọlgọta, onye nsọpụta anyị nwapụtara ikike nke mmetụta enweghị mmadụ. Ọ nwapụtara ikike nke ọnọdụ ngharịpụ n'ihe yiri ebi ebi nye ya. Nna ya gbakwutere ya azụ. Ndị enyi ya naanị agbafusiworị. Otu n'ime ndị na-eso ụzọ ya raara ya nye. Ugbu a ọbụnadị nna ya adọnyeworo ya azụ n'ime ihe mgbu nakwa ọnọdụ ngharịpụ nke oge awa ahụ. Okwu nke obe ndị a na-alọghachiri anyị mgbe o tiri mkpu n'oke olu wee sị, Chineke m, Chineke m, ọ bụ n'ihi gịnị ka ị rapụrụ naanị m n'ebe a? Chineke m, Chineke m, ọ bụ n'ihi gịnị ka ị rapụrụ naanị m? Ọ bụrụkwa na unu amaghị ụmụnne m, ka m mee ka unu mara na n'ime ntakịrị oge awa ahụ, Onyenwe anyị Jizọs nwapụtara ebighị ebi nke nkewapụ n'ebe Chineke nọ nye anyị niile n'otu n'otu. Ọ ga-amasịkwa m ikwugharị ọzọ. N'ime ntakịrị oge ahụ, Onyenwe anyị Jizọs nwapụtara ebighị ebi nke nkewapụ n'ebe Chineke nọ nye anyị niile n'otu n'otu. Mgbe Chineke na-atụgharịrị ya azụ n'ebe ọkpara ya nọ n'ihi mmehie anyị nke o buru n'arụ ya, Jizọs Kraịst nwapụtara ebighị ebi nke enweghị Chineke n'ihi anyị niile n'otu n'otu. O mere ya nye m, o mere ya nye gị, n'ihi otu onye ọbụla n'ime anyị onye ga-etinye okwukwe ya n'ime ya. N'ihi na ọ bụ Chineke, ọ pụrụ ịpịakọta ebighị ebi n'ime nkeji ole na ole. Ọ bụrụkwa na iche ihe ọ ga-adị ka ya bụ mmadụ ibe onye ekewapụrụ ebighị ebi site n'ebe Chineke nọ, ọ ga-amasị m ime ka ị mara na Kraịst Jizọs nwapụtara nke a n'elu obe Kalvarị. Mmetụta nke ngharịpụ, echiche nke enweghị mmadụ, nke mmadụ nọ naanị ya, nke awa ole na ole ahụ karịrị ihe niile nke anyị pụrụ ịkọwa. Ma achọrọ m ịgwa gị otu ihe. Nke a bụ ihe obisi ike zuru oke na Kraịst Jizọs pụrụ ịghọta ọnọdụ enweghị mmadụ anyị nke ịnọ n'ime ya taa, n'ihi na ya onwe ya ebuwo ụzọ nọ ebe ahụ. Haleluya! Ya onwe ya nwapụtawo ya. Ya onwe ya maka ọnọdụ a si adị. Ya onwe ya maka ọ na-adị mgbe mmadụ bụ onye agharịpụrụ, mgbe mmadụ na-anọdụ n'ọnọdụ echiche nke enweghị mmadụ, mgbe mmadụ nọ n'ọnọdụ nke onye arapụrụ arapụ, mgbe onye ọ hụrụ n'anya rapụrụ ya. Ndị enyi ya niile gbafusịrị, ndị na-eso ụzọ ya niile gharịpụrụ ya. Ọbụnadị otu n'ime ndị ọ họrọ rara ya nye. Ọ mawo ihe ọ dị ka ya. Gị onye a rara nye, gị onye a na-ebo ebubo ụgha, gị onye a na-ele anya na-ezighị ezi na ị mere ihe na-abụghị nke ị mere n'ihi ebubo ụgha, Kraịst maara ihe na-agabiga. Ọ bụghị naanị n'ihi na ọ maara ya maka na ọ bụ Chineke. Ọ bụghị naanị n'ihi na ọ maara ya n'ihi na ọ mazuru ihe niile, kama ọ maara ya n'ihi na ọ nwapụtawo ya. Ọ maara ya n'ihi na o buwo ụzọ nọ n'ime ọnọdụ ahụ. Ọ
ọ nọwo n'ọnọdụ ebe e boro ya ebubo ụgha, ọ nọwo n'ọnọdụ ebe a raara ya nye, ọ nọwo n'ọnọdụ ebe e kwosara ya ekworo, ọ nọwo n'ọnọdụ ebe a kpọrọ ya asị, n'agbanyeghị na ọ dịghị ihe ọjọọ ọbụla nke ahụ tara n'ime ya. Ya onwe ya maara ihe na-agabiga. Maurice West dere otu akwụkwọ nke ọ kpọrọ The Devil's Advocate n'asụsụ Bekee, maọbụ asụgharịa ya onye nkwuchite ọnụ nke ekwensu, ebe o wepụtara ụfọdụ ihe anyị na-apụghị ileghara anya. Ọ gọnarịghị ngharịpụ, kama ọ sịrị, ka m gụpụta ya, ka m gwa gị otu ihe nke dị mkpa. Ọ bụghị ihe dị ọhụrụ bụ mmadụ ịbụ onye inwe mmetụta nke enweghị mmadụ. Ọ na-erute anyị niile otu mgbe ma ọ bụ mgbe ọzọ. Ndị enyi na-anwụ, ndị ezinụlọ na-anwụ, ndị anyị hụrụ n'anya, nakwa ndị di. Anyị na-eme okenye, anyị na-arịa ọrịa. Ọnọdụ enweghị mmadụ nke ikpeazụ, nke bụkwa nke kachasịkwa, bụ ọnwụ. Enweghị ọgwụ nke eji agwọ ngharịpụ ma ọ bụ echiche na mmetụta nke enweghị mmadụ. Enweghị ụkpụrụ nke iji mee ka ọ gabiga. Ọ bụ ọnọdụ dịrị mmadụ nke ha na-apụghị ịgbanarị. Ọ bụrụkwa na anyị chọọ ịgbanarị ya, a na-achụba anyị n'ọkụ mmụọ nke dị ike karịa nke anyị na-anwapụta n'ime ya. Ma ọ bụrụ na anyị chee ya iru, anyị na-echeta na e nwere ọtụtụ nde ndị ọzọ dịka anyị onwe anyị. Ọ bụrụkwa na anyị setịpụ onwe anyị ịkasi ha obi, na-abụghị ịnọ na-eche banyere onwe anyị, anyị na-achọpụta n'ikpeazụ na anyị adịghịkwa aga n'iru ịnọ n'ọnọdụ nke ngharịpụ, n'ihi na anyị na-ahụta onwe anyị ugbu a n'ezinụlọ ọhụrụ, ezinụlọ nke ụmụ mmadụ. Nke a bụ Maurice L. West n'akwụkwọ ya nke ọ kpọrọ The Devil's Advocate. Ọ ga-amasịkwa m ịgwa Maurice West na e nwere ihe nke ka mma, ihe ka nke ama nke ukwuu. Ọ bụkwa na ịbụ onye nke Kraịst, ị nọghị naanị n'ezinụlọ nke ụmụ mmadụ, ị na-anọkwa n'ezinụlọ nke Chineke. Haleluya! Mgbe ị na-esetịpụkwa aka gị ịgba ndị gbara gị gburugburu ume, ị ga-achọpụta na mmetụta nke enweghị mmadụ na-agbafu. Ị ga-achọpụta na mmetụta nke enweghị mmadụ agaghịkwa enwe ike na-arụ gị ọzọ. Otu oge, mgbe anyị nyesịrị nkụzi n'ụzọ ndị na-anọghị n'ọnọdụ di na nwunye pụrụ isi gbanarị ngharịpụ nakwa echiche nke enweghị mmadụ, otu onye kpọrọ m tupu anyị malite ozi amasịkwa onye ọzụzụ atụrụ. Ị chetara ihe i kwuru banyere ka ndị na-anọghị n'ọnọdụ di na nwunye pụrụ isi gbanarị echiche nke ngharịpụ site n'ije ozi nye ndị ọzọ? Asịrị m ya, ee, echetara m. Ọ sị, n'ezi onye ọzụzụ atụrụ, anwara m ya n'izu ụka a, ọ na-alụkwa ọlụ. Ụmụnne m, n'ezie, n'ime akwụkwọ nsọ e nwere karịa ọgbụgba ama banyere ndị nọrọ n'ime ọnọdụ enweghị mmadụ. E nwere ọgbụgba ama banyere mmadụ ndị nọrọ n'ọnọdụ nke enweghị mmadụ, ọnọdụ nke nnọrọ onwe, ọnọdụ nke ngharịpụ, ma Chineke zutekwara ha n'ime ọnọdụ ngharịpụ ha. Echetara m mgbe m nara eme ihe ọmụmụ banyere nke a, anara m agụ site n'otu mpaghara ruo na mpaghara nke ọzọ. Mgbe m na-emekwa ya nke ugbo abụọ, amalitere m ịchọpụta otu ihe. Emekwara ngwa ngwa ije n'akụkụ akwụkwọ nsọ nke ọzọ ịchọpụtakwa ma ọ bụkwa otu ihe ahụ. Mgbe ịchọpụta na nke a suru ebe niile na ndụ nakwa na nwapụta nke mmadụ ndị a niile ndị anyị kwuru ihe banyere ha. Nke ọ bụ gịnị? Nke a bụkwa na mgbe ọbụla a gbara àmà nke mmadụ onye nọrọ n'ọnọdụ nke ngharịpụ ma ọ bụ n'ọnọdụ nke enweghị mmadụ n'ime akwụkwọ nsọ, ọ bụrụ na anyị lezie anya anyị nke ọma n'etiti nke ọnọdụ enweghị mmadụ a, anyị na-ahụta Chineke ka ọ na-enubata n'ime ihe ha na-agabiga n'ụzọ pụrụ iche, dịka gasị na ọ na-asị anyị, ebula agha megide ọnọdụ a. Ọ pụrụ ịbụ n'ebe a n'ime ndụ gị ebe m chọrọ izute gị n'ụzọ pụrụ iche. Iji maa atụ, n'akwụkwọ Jenesis isi nke 16, a gwara anyị na Chineke zutere Haga n'ime ọzara
dịka ọ na-anọrọ ọnọdụ naanị ya n'akụkụ olulu mmiri. Ka anyị tụgharịa n'akwụkwọ nsọ anyị n'akwụkwọ Jenesis isi 16. Ọ ga-amasị m ka ịhụta nke a n'akwụkwọ nsọ nke gị onwe gị. Jenesis isi 16 ahịrị nke 13. Anyị gụrụ na Chineke hụrụ ya ma bịakwa zute ya. Aga m agụpụta ya. Ahịrị nke 13 nke akwụkwọ Jenesis isi 6. Ọ na-asụ ụtọ a: o wee kpọọ aha Jehova nke na-agwa ya okwu, gị onwe gị bụ Chineke na-ahụ ụzọ. N'ihi na ọ sịrị, ọ bụkwa n'ebe a ka m leworo azụ onye na-ahụ m anya. Ugbu a hụta nke na-eso ya. N'ihi nke a ka a kpọrọ olulu mmiri ahụ Beal-Hairoi. Lee, ọ dị n'etiti Kedesh na Bered. Akwụkwọ nsọ na-akụzikwara anyị na mgbe Haga nọrọ n'ime ọzara naanị ya, mgbe ọ hụrụ Chineke, sikwa na Chineke hụrụ ya, o welitere ihe ncheta nye Jehova, n'ihi na ọ maara banyere onye na-enweghị mmadụ. Haleluya! Jehova maara banyere onye na-enweghị mmadụ. Jehova maara banyere onye nọ n'ọnọdụ nke mmetụta nke enweghị mmadụ. Aha nke Haga nyekwara Jehova pụtara, gị onwe gị Chineke na-ahụ m. Ị hụrụ nke a? Ọ bụ n'ime ọnọdụ a ka ọ nwapụtara n'ezie na Chineke na-ahụ ya. Nke ọ bụghị ihe dị mmasị. Nke a bụ nwaanyị onye ndị ya chụpụrụ, naanị ya nọkwara n'ime ọzara. Ọ dịghịkwa onye ọzọ nọ nso. N'otu ntabi anya kwa, Chineke na-abata n'ime ndụ ya. Obi jupụtakwara ya na-aṅụrị n'ihi nke a. O nyere ebe ahụ aha nke bụ Jehova onye na-ahụ m n'ime ngharịpụ m. Abraham adịghịkwa iche rie nne na nke a. Ọ bụrụ na ị tụgharịa n'akwụkwọ nsọ gị n'akwụkwọ Jenesis isi 22, ị ga-ahụta ka Chineke siri nnubata n'ime nwapụta nke Abraham. N'ahịrị nke 11, anyị malitere ịgụ okwu ndị a. Jenesis isi 22 ahịrị nke 11. Ọ na-asụ otu a: ma mmụọ ozi nke Jehova siri n'eluigwe kpọọ ya oku sị, Abraham, Abraham. Ọ sị, lekwa m. Ọ sị, ya esetịla aka gị tụkwasị n'arụ nwaokoro ahụ, ya emekwala ya ihe ọbụla, n'ihi na ugbu a ka m maara na onye na-atụ egwu Jehova ka ị bụ, n'ihi na ị gbochighị nwa gị nwoke nke ị nwere naanị ya, ị were ya nye m. Abraham wee welie anya ya abụọ ahụ, ma lee, otu ebulu n'azụ ya, nke ala ụlụ na-ejide ya na mpi ya. Abraham wee jee were ebulu ahụ suree ya ka ọ bụrụ àjà nsure ọkụ n'ọnọdụ nwa ya nwoke. Ugbu a chọrọ m ka ịhụta ahịrị nke 14. Ọ na-asị otu a: Abraham wee kpọọ aha ebe ahụ Jehova Jaire, dịka a na-akpọ ya ruo taa. N'ugwu nke Jehova ka a ga-ahụ ya. Okwu a bụ Jehova Jaire pụtakwara Jehova na-arọpụta. Kedu ebe Jehova rọpụtara Abraham? Ọ bụ n'elu ugwu nke echiche ngharịpụ. Ọ bụ n'elu ugwu nke mmetụta nke enweghị mmadụ ya. N'oge awa nke oke mkpa ya, Chineke batara n'ime ọnọdụ ya. Haleluya! N'otu ntabi anya, amalitere m ịghọta na e nwere ebe abụọ na agba ochie, ebe e wulitere dịka ihe ncheta nye Jehova, onye na-elekọta ndị na-enweghị mmadụ anya, ebe ndị nọkwa ya ọbụna dị ruo taa. Ichetara anyị na mgbe anyị na-anọ na-enweghị mmadụ, nọdụkwa n'ebe dị anya site n'ebe Chineke nọ, anyị na-echekwa na mmadụ niile agharịpụwa anyị, ma Chineke nọ n'ebe ahụ. Ọ bụrụ naanị na anyị ga-echere n'oge awa mgbe anyị chọkarịsịrị ya, ọ ga-eme ka anyị hụta iru ọma ya. Ọ bụkwa otu aka n'ime ndụ Moses. Ebe a ka ọ nọ na-awagharị n'ime ọzara nke Midian. Ọ nọkwa n'ebe dị anya site n'ebe mmadụ niile bụ ndị ọ maara nọ. Ọ bụkwa n'ime ọnọdụ a, mgbe ọ nọrọ naanị ya n'ime ọzara ahụ, ka Chineke gwara ya okwu ma kpugheekwa onwe ya nye ya. Moses sitere n'ọnọdụ a hụta Jehova n'ime ọhịa nke na-ere ọkụ. O nwere mgbe ọ bụla i chere banyere ihe gara eme Moses, ma a sị na ọ nọghị naanị ya ebe Chineke ga-adọta akọ n'uche ya ma nyekwa ya ihe nke ime mmụọ ya chọrọ. Job
bụkwa n'otu aka anyị na-eche banyere Job na agba ochie. O nweghị ọdịiche ọbụla nọ n'etiti ya nakwa ndị nke ọzọ. Ọ bụ mgbe naanị ya nọ n'ọnọdụ ngharịpụ, n'ọnọdụ enweghị mmadụ ya, ka Chineke zutere ya. N'etiti ndụ ya nke jupụtara n'ihe ike nakwa ngharịpụ, ka Chineke gwara ya okwu site n'ikuku. Chineke anọghịkwa n'ebe dị anya nye ya ọzọ. Ọ nọrọ nso nye Job, nke mere na n'akwụkwọ Job isi 42 ahịrị nke 5, ndị a bụ okwu nke Job kwuru n'ihi ihe ndị ọ nwapụtara site n'ihe ndị ọ gabigara mgbe ọ nọrọ na ngharịpụ. Ọ sịrị, site n'ọnụnụ ntị ka m nụrụ gị, ma ugbu a anya m ahụwo gị. Haleluya! Site n'ọnụnụ ntị ka m nụrụ gị na mgbe gara aga, ma ugbu a anya m ahụwo gị. Mmadụ ole n'ime ụnọ ndị gabigara ọnọdụ nke enweghị mmadụ, ọnọdụ nke ngharịpụ, pụrụ ikwu dịka Job kwuru, tupu m banye n'ime ọnọdụ a n'ime ndụ m, site n'ọnụnụ ntị ka m nụrụ gbasara gị Jehova, ma site n'ọnọdụ a ugbu a anya m abụọ ahụwo gị. Ọ bụ nke abụọ ihe bụ ebumnobi Chineke mgbe anyị na-agabiga ụfọdụ ọnọdụ ndị anyị na-agabiga. David, onye dere banyere ngharịpụ na enweghị mmadụ, dịka anyị gụrụ site n'akwụkwọ Abụọma nkeji ole na ole gara aga, bụkwa ya bụ otu David ahụ dere mgbe e mesịrị, Jehova bụ onye na-azụ m dịka atụrụ, ọ dịghị ihe kọrọ m. A sị na eje m ije na ndagwurugwu onyinye ọnwụ, m gaghị atụ egwu ihe ọjọọ ọbụla, n'ihi na gị onwe gị nọnyere m. Ọ bụkwa ya bụ otu David ahụ dere Abụọma isi 27 mgbe ọ na-asị, Jehova bụ ihe m na nzọpụta m, onye ka m ga-atụ egwu? Jehova bụ ebe siri ike nke ndụ m, onye ka m ga-atụ oke egwu? Nye ndị na-eso ụzọ Kraịst na agba ọhụrụ, ndị na-anọ naanị ha, ndị tụrụ egwu nke ukwuu n'ihi mwepụ nke onye nzọpụta ha, Jizọs sịrị ha n'Oziọma Jọn isi 14, ọ sị, ka obi unu ghara ịlọ mmiri, kwerenụ na Chineke, kwerekwanụ na mụ. N'ụlọ Nna m ọtụtụ ebe obibi dị. Ọ bụrụ na ọ bụghị otu a, m ga-agwawori unu, n'ihi na ana m aga idoziri unu ebe. Ọ bụrụkwa na m aga idoziri unu ebe, agaje m ịbịa ọzọ, m ga-anarakwa unu nye onwe m, ka unu onwe unu wee nọọkwa ebe m onwe m nọ. Jizọs kwadoro maka ọdịnihu ha, ma ọ hapụghị ebe ahụ. Ọ bụrụ na ị gụrụ gbadaa n'otu ebe ahụ n'Oziọma Jọn isi 14, ị ga-ahụta ka ọ na-ekwu okwu ndị a. Ọ sịrị, mụ onwe m ga-ekpekwara Nna m, ọ ga-enyekwa unu onye nkasi obi ọzọ, ka ọ nọnyere unu ruo mgbe ebighị ebi. Ọ dịghịkwa anya mgbe ewepụsịrị onye nzọpụta, ezitere anyị Mmụọ Nsọ n'etiti ọnọdụ nke ngharịpụ ha, ka e nyere ha nkwa nke onye nkasi obi, onye anaghị ewezuga mgbe ọbụla site n'ebe ha nọ, onye na-abịa ibi ndụ n'ime obi ha nakwa n'ime ndụ ha ebighị ebi. Pọl kwa n'akwụkwọ Timoti nke 2 isi 4 ahịrị nke 17, ebe ahụ o mere ka anyị mara na naanị ya nọrọ kwupụtara okwu ndị a nye Timoti. Ọ sịrị ya, mmadụ niile rapụrụ naanị m, ka a ghara ego ya n'isi ha, ma Onyenwe anyị guzoro m nso wee mee ka m dị ike, wee dọpụta m. Haleluya! Onyenwe anyị guzoro m nso. Mgbe m gụrụ mpaghara akwụkwọ nsọ ndị a, ma malitekwa ịchọpụta ka Chineke na-esi abata n'ọnọdụ nke ngharịpụ nakwa enweghị mmadụ anyị, izute anyị n'ọnọdụ ahụ n'ime ndụ anyị, n'ezie o juru m anya. Lee ka ezi Onyenwe anyị na-eme ka anyị mara banyere ndị buru anyị ụzọ, ka ha siri gabiga ọnọdụ akwa. Ọ bụghị naanị nke a, kama o gosikwara anyị ka ya onwe ya siri nyere ha aka. Ọ ga-amasị m ịgwa anyị, dịka anyị na-abịa na njedebe nke oge ntụgharị uche a, n'ụzọ pụtara ihe dịka m pụrụ ime, na Chineke ahụ onye hụrụ Haga n'ime ọzara na-ahụ gị. Chineke ahụ kwa onye bụ Jehova Jaire nke Abraham, onye rọpụtara Abraham n'elu ugwu Moria, ga-arọpụtakwara gị. Chineke ahụ kwa onye mere ya onwe ya ka ọ pụta ihe nye Moses, ga-emekwa onwe ya ka ọ pụta ihe nye gị. Chineke ahụ onye gwakwara Job okwu site n'ikuku, na-agwakwa gị okwu taa, nụrụ olu ya. Ma ọ ga-akachakwa mma ma ọ bụrụ na ị ga-ahụ ya n'anya dịka Job mere. Otu onye nzọpụta ahụ, onye na-azụ David dịka atụrụ ya, bụkwa onye ọzụzụ atụrụ gị nakwa onye nzọpụta gị. Onye nkasi obi ahụ kwa onye Kraịst zitere n'ime ụwa bụ onye nkasi obi gị. Ọ bụrụkwa na ị bụ onye nke Kraịst, ọ na-ebi n'ime obi gị. Onye nwe anyị ahụ onye guzoro n'akụkụ Pọl inyere ya aka,
mgbe mmadụ niile gharịpụrụ ya bụkwa onye nwe anyị onye na-eguzo n'akụkụ gị. Ma nke kachasị nke Kraịst ahụ, onye gabigara ngharịpụ nke kachasị ukwuu, ga-arọpụtara gị ebere na amara iji nyere gị aka n'oge nke mkpa. Haleluya! N'ezie, nwanne m nwoke onye na-ege ntị, nwanne m nwaanyị onye na-anụ olu anyị ugbu a, Chineke gị na-anọnyere gị ọbụnadị n'ọnọdụ nke na-agabiga. Eleghịkwa anya, ị maghị onye ọ bụ. Eleghị anya, ị ka abịakwute ya. Ọ bụrụ na ọ ga-amasị gị ịbịakwute ya ugbu a, nke a ga-abụ ihe oke ọṅụ nye m iduru gị bata n'iru ya. Ọ bụrụkwa na ị ga-erudata isi gị, ị pụrụ isi ezi Chineke m, achọrọ m gị. Amara m na m bụ onye mmehie, apụghịkwa m ịzọpụta onwe m. Ekele dịrị gị n'ihi na ị zitere Jizọs Kraịst ka ọ bịa bụrụ onye nzọpụta m. Ekwenyere m na ọ nwụrụ n'elu obe. Biko, gbaghara mmehie m niile, ma nyekwa m onyinye nke ndụ ebighị ebi nke gị onwe gị kwere na nkwa na akwụkwọ nsọ gị. Ekele dịrị gị n'ihi na ịzawo m ekpere n'aha Jizọs. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ịghọwo onye nke Kraịst, ọ ga-amasịkwa m ugbu a ka ị gbaa mbọ chọpụta ebe ndị nke Kraịst na-anọkọ na-enwe ofufe. Ha ga-emekwa ka ị mara ihe na-agaghị ime iji nọgide si ike. Ka onye nwaanyị gaa n'iru n'ịgọzi unu n'ihi ohere ọma nke unu nyere m ịnọnyere unu taa n'aha Jizọs. Amen. Gị onye gere anyị ntị n'olu, ekwere m na onye nwe anyị esitewo n'okwu ya gọzie gị taa. Kwenye ma nwekwa agbamume. Chineke pụrụ ịtụgharị ọnọdụ gị. Ọ bụ Chi nke pụrụ ime ihe niile. Ọ bụrụ na ị ka anabatabeghị Jizọs dịka onye nwe gị, naanị ihe ị ga-eme ugbu a bụ ịnabata Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị. Ọ bụrụkwa na ị chọrọ ime nke a ugbu a, ọ ga-amasị m ka ị kpee ekpere. Nna anyị nke bi n'eluigwe, ekwere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ, amen. Ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst ndị kwere na akwụkwọ nsọ. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ ị kwesịrị ime iji gaa n'iru. Chukwu gọzie gị n'aha Jizọs, amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-8026502477 ma ọ bụkwa site na izitere anyị ozi email na twr2131@yahoo.fr ma ọ bụkwa site na idetara anyị akwụkwọ ozi na Olu Ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru ịba ụba nye gị n'aha Jizọs, amen.